Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta n'ebe anyị kwụsịrị bụ ebe ụfọdụ na-abụ Nwaọhịa na Okechi asọ, ụfọdụ a na-atụ ha okwute, mana o nwere ndị nwoke ndị nke obi na-anụ ọkụ dị ha ka ha were mma oge bepụ ha isi ka ogologo okwu niile bie nkenke. Mana Udenkwọ gwara ha ka onye ọbụla nweta ndidi ka Nze Ihiegbu gwa ha okwu. Ozugbo Nze Ihiegbu pụtara, ihe izizi o mere bụ na ọ gụpụtara ụmụ okorobịa 10, kpọrọ ha gaa n'obi ya, were sị ha chịrị ọgụ 5 ụmụ odibo ya chepụtara n'obi ya gaa n'ajọ ọhịa ndị ụmụnka ji egwuo ili ebe a ga-eli mmadụ abụọ ahụ bụ Nwaọhịa na Okechi. Ha chịrị ọgụ gawa ihe onye na-achị obodo ha gwara ha na-atụfughị oge ọbụla, ka Nze Ihiegbu pụtara ọzọ na mbara ezi ya, ebe ndị ọ na-achị na-eche ka ha nụ ọnụ mmiri okwu ya were mara ihe ha ga-eme. O wee sị ha, ụmụnka kwenu ya, mụọnụ ya, zụọnụ ya, ụmụnka kwezuonụ ya. Unu lee anya, unu ga-ahụ na ndị gara anyị ozi alọtala. Ọkụ akọghị ha, mmiri abakwaghị ha ntị, kama onye ha chọrọ gaa ala ukwu esoghị ha lọta. Bido taa gawa, onye ọbụla n'ime anyị were obi ndidi chezowa ihe ọbụla banyere ọhahụrụ, n'ihi na ebe ọ nọ ugbu a ọ gaghịkwa eru anyị aka ọzọ. Ọ bụrụ na asị na ọ bụ aka ike ka a ga-eji akpọlata ọhahụrụ, anyị nwere ndị ike na-arụ afọ ga-akpọlata ya na-atụfughị oge. Asịkwanụ na ọ bụ ọgụ ka a ga-eji alụ iji wee kpọlata ya, anyị nwere ndị dị ike ga-asị kama ha agaghị akpọlata ya, kama agharie isi ha. Mana ugbu a ọ dịghị ihe anyị ga-emenwu, n'ihi ọhahụrụ onye a na-ekwu okwu ya anwụọla. Ọ nwụrụ ọnwụ arịrị n'ihi ọrịaghị ahụ ọbụla wee nwụ. Ọ bụ mmadụ ibe ya ji aka wee gbuo ya. Anyị ahụghị ozu ya bụ dike. Ha tụfuru atụfu, ha eriri eri, anyị amaghị. Naanị ihe anyị maara bụ na ya bụ dike alaala mmụọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị. Ndewo, ka o mesịa.